Igbo bụ Igbo, ekene m unu Igbo ndị ọma nji eme ọnụ. Ọ ka bụkwa mụnwa bụ nwanne unu nwoke onye ozi omenala Igbo ọ dịla ofele. Biko nụ, o nwere ife m chọrọ ịyọ unu. Achọrọ m ịyọ unu biko, unu na mmanụ na-adụlọ mana ọ na-ede obi, ịghọtago. Ịma na anyị ncha niile bụ mmadụ kama na ndị be anyị na-asị na mọnụ ya bụ man. Ọ bụrụ na nwoke ejiri ego n'aka, ọ dịka ọ na ọmala ife ọ ya eme, ịghọtago. Ịma na ego bụ mma nwoke, ịghọtago. So anyị na-ayọ Chukwu ka Chukwu gọzie anyị ka anyị weta ya bụ mma nwoke, ka anyị na-eme ife kwesịrị ka ejiri ya na-eme, ịghọtago. So tata bụ 31st, anyị na-ayọ Chukwu. Achọrọ m iji ohere a wee yọọ onye ọbụla, wee yọọ nwoke, wee yọọ nwaanyị. Biko nụ, achọrọ m ka anyị jiri unu okwu na ụka problem wee banye new year. Biko, ana m ayọ, ọ bụ nwoke ọ bụ nwaanyị, onye ọbụla mmejọ n'alọ nke anụ nwaanyị nọ ya, biko ya kporo ya wufuo. Ife ọbụla ime m ga-echefu ya, m ga-echefu ya, kporo ya wufuo. Biko, gị bụ nwoke na-ege m ntị, gị bụ nwaanyị na-ege m ntị, biko ụzọ ọbụla m ji wee mejọọ unu, ọ bụrụ na m mejọọ gị, biko gbaghalụ m nọ aha ọfụ ka a na-abanye. Biko nụ, ọ gwụkwanụ ka ọla m n'ọnụ. Ọ ya ka m si ka m gwakwa unu, ka m kọwalụ unu, maka na ọ na-adị mma ife ọbụla emewelụ mma emee ya ka ọ malụ mma. A na-esi n'ụlọ malụ mma pụtaba. Biko nụ, ọ gwụkwanụ ka ọla m n'ọnụ, ya ma alụ unu mma lie na Igbo bụ Igbo. Ekene m unu.